Komishona okwu mgbasa ozi dị n'aka na Anambra State Sapol Nwosu elekọtago otu ihe si wee mebi otu iju mmiri si wee mebigasị ihe ma nọkwa wee kesakwa na ụmụ erimeri dị iche iche na ihe ndị ọzọ eji agbata ọsọ enyemaka nyegara ndị nọ n'ọgbaru. Komishona dụkwa onye bụbu onye isi oche nchere oge na kansụl ọgbaru bụ Maazị Arinze Awọgụ na onye bụ memba Anambra State Universal Basic Education Board Asubeb Dem Chinyere Mbakwe na ndị ọzọ bụ ndị okwu ha na-ada gbowam wee gaa ya bụ ije feto onye m uche wetakwara anyị akụkọ a. Obodo ndị dị na okpuru ọchịchị Ọgbaru so na ndị izizi iji wakpuru n'ihi na ọ dị mmiri Niger ezigbo nso. Kemgbe ya bụ iji malitere, ọtụtụ ndị mmadụ bụ ndị tọrọ n'ụlọ ha, ọtụtụ bụrụ ndị gbajere ebe gọọmenti wepụtara, ọtụtụ bụrụkwa ndị tụfuru ndụ ha na ya bụ iji wakporo ha. Mgbe ọ na-agwa ndị iji wakporo ụlọ ha okwu, ka kọmishọna na-ahụ maka mgbasa ozi kwuru na gọọmenti steeti na-agba mbọ n'ike ha inyere aka. Nwosu, onye si na otu obodo dịkwa na okpuru ọchịchị Ọgbaru, kwuru na ya bụ iji akarịgo ndị wakpudoro ha n'afọ ndị gara aga. Ọ kpọkwuru ndị mmadụ ka ha kwado gọọmenti na mbọ ha na-agba inyere ndị a aka. Anyị bụ ndị mba mmiri, anyị ama agbala obodo anyị ọsọ. It's just that iju nke a dịzi excess, nke a dị too much. Alright, so asị m onye ọbụla die n'oge na-etere anya from ife anyị na-anụ ya bụ iju ga-ata, anyị ebidokwa bibe ndụ anyị etu anyị si abị. N'okwu ha dị iche iche ka Maazị Awọgụ na Dem Mbakwe kenere kọmishọna na ihe enyemaka o wetara. Ha gbara ndị iji metụtara ume ka ha kasie ma nabatakwa ihe gọọmenti ji bịa n'obi ọcha, n'ihi na iji abụrụ onye mmadụ mere ibe ya, kama ọ bụ ọdachi nke metụtara obodo Naijiria niile. Ọ dị mwute mana o nwere onye o si n'aka, ihe ndapụta ka ọ bụ. So wee na-asị ụmụnne m ndị niile o metụtara, onye ọbụla die, onye ọbụla nagide. Ọtụtụ ndị obodo a gwara ABS okwu kwuru na obi dị ha ụtọ ka ha si fụ kọmishọna na ihe ndị o wetara, wee kwuo na gọọmenti steeti na-ewetakwara ha enyemaka nke ukwuu, wee na-agbakwa ha ume. Ha kpọkụkwara gọọmenti etiti na nke steeti ka ha tikọ aka ọnụ chọọ enyemaka ga-adịgide. So biko etombi efe adịnala ma biko iju amelugbu na anyị. Ọtụtụ ihe kọmishọna wetara gụnyere nri, ego na ihe eji egwu mmiri. Site na Ọgbaru, Faith Onyemuche n'akụkọ ụwa ABS.